yo mecha fondimo. Mecha fondimo. 10th of December. Na BKK 2023. Imo nwere mmadụ. Yeah, we embassy officials never. Our executive. But no international. Imo nwere mmadụ. Our councillor. Our councillor is Okonyi Imo. Councillor in Thailand is Okonyi Imo State Dive. Imo nwere mmadụ. Men, all levels, timbers and caliber. Ndị nze na ọzọ. Ụmụ okorobịa gbachiri ike. Yes, na BKK. Nwanne nwe anyị, ụmụ anyị. Cameraman, Osman is here. I'm wearing a documentary. Ebu Presto, Baba General, Ebu Presto, Ugugi. The quality given our department, Onyishi committee. Mato.